Ụtụtụ ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ama ya na jijiji ya ama ya. Asị m osisi fụrụ anyị na-atụ ufere ya amapụ ya ọnụ. Onye fụrụ anyị lụta nwunye nwụrụ anwụ na ọzọ ga-anwụ. Onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m ebe bere ugobelu nke si ibi emena ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya ihe nkwu. Asị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ n'ụkwụ anyị apụ ya, mana ọ pụgoro anyị mana anyị ga-ejecha bata, maka na ọgọ na-akpacha na ajọ ọfịa ma na-agba onye nwe ya. Asị m na anyị ga-adị ka abụọ ada na-anọ n'ọnụ ihe ọ ya eri achọrọ ya bịa. Asị na anyị ga-adị ka agụ nkwọ na-abụ ọta ga-eti ya ihe na ọ ga-ebuterịrị something. Asị m na anyị ga-adị ka iche okwu na-anọ n'ụlọ obodo ya na-azụ n'afịa. Asị m onye si anyị nwe onye ahụ nwụọ ka anyị jee akwụ ya. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ụwa were anya ha wee fụ. Asị na anyị ga-adị ndụ ka nka chaa isi awọ. Asị m na ihe ọma ga-emere anyị na-eme na be nnọdụ ga-eme na be anyị, maka na adịghị ụka ipe na ọ na-agụkọ n'akwa. Asị m nọ n'iru ka anyị ga na-aga, maka na ọ n'iru ka oke enwe na-ama. Asị m na nchara eme odogwu n'aka, nchara eme odogwu n'anya, adị enwedokwa odogwu n'aka. Asị m ga anyị ga na-ejere obodo na-anara obodo ise. Aka bụ ka onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị taa bụ nkwọ, abịa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Umuokpu ma ọ bụ ụmụada emegburu emegbu. Ọnya isiokwu anyị n'ụbọchị taa, mana bifo anyị gaa n'iru anyị ama ọkwa dị mkpa. Bifo ngaba n'iru na isiokwu nke ụbọchị taata bụ ọkwa dị mkpa ị kwesịrị ịma bụ echefukwana na aja anyị na-achụ n'ọnwa nke ọnwa Mee ga-ebido na Mee 8. Yes, ọ ga-last for 14 days. Anyị na-achụ aja n'isi ndị niile sonyere anyị na aja anwa nke ọnwa ọbụla. Ọ ga-ebido na Mee 8 wee last for 14 days, kwụsị na Mee 21st. Ụbọchị a ga-achụkọta ya bụ 21st, ọ ga-eme 14 days. Maka n'ihi na ọnwa abụọ ọnwa pụrụ nnukwute iche n'Ugochi tubelu na tempụl ọnwa Mee. N'ọnwa anyị ji echeta, anyị eme consecration, anyị elota anniversary, temple consecration anniversary. Ọnwa anyị ji celebrate the entities of powers na mmụọ niile na-abụ abụ n'Ugochi tubelu na temple. Ọnwa festival nke anyị ga-eme na 21st and 22nd, Saturday and Sunday. Maka ihe nke ọnwa aja nke ọnwa a na-achụ n'ọnwa a ga-abụ nke dara nnukwute ụda, maka na ihe ọma dị iche iche ga-eme. Atụcha anya banya for 14 days, ihe anyị ga-eji wee sielu ya wee mee saraka bụ efi nama ihe anyị ga-egbu ụbọchị ahụ. Emesịa agha ga-eme saraka dị iche, ndị mmadụ ga na-abịa na-eri na-aṅụ. Ebe ọ bụla ịnọ na Naịjirịa ya abịawu, ya invited ṅụọ ọgwụ afọ na anyị karịrị okwu anyị kụtara. A ga-enwe aṅụrị dị iche iche, ndị egwu ga-agbakwu, a ga-emegide ruo n'abalị akwụsị, then bidokwa tomorrow next day ya wu 22nd. Anya bụ 22nd live band ga-eti, ndị egwu dị iche iche ga-agbakwa, mmanwụ masquerade, nnukwu mmanwụ gasị oraifite ga-agbakwa ụbọchị ahụ. So a big event, annual event ka ọ bụ. Mgbe anyị ji celebrate mmụọ nọ na tempụl, ndị na-ebute ihe ọma dị iche iche otu ịgbanyejele, na n'oge anyị ji celebrate ezumezu mmụọ dị iche iche, yarakwa mmụọ na-apụ apụ, ihe eji na nchagbu, arụsị na-apịa ndị amụsụ gwogwo, na-achụ ndị otu nzuzo, arụsị a na-akụ mbamba na mmụọ ndị ọzọ na Ugochi tubelu na tempụl. Ọ bụrụ na iso na ndị kụrụ mbamba na tempụl na Ugochi tubelu na tempụl, echefukwana n'ọnụ oge dị etu a ka eji enwe
iri ọta ndị bụ temple. Ọ dị mma eji achụ aja dị iche iche. A na-achụ kwa arọ kwa arọ. So ọ ihe a na-eme. So etu ọha na onye nwere ndị na-achụ aja ọkụ, nwere ndị na-achụ aja efi, nwere ndị na-achụ aja efi, nke ọbụla imegbu. Denụ na ya bụ mmemme a ga-eme, ndị ihe anyị na-amasịkwa onye chọrọ inye nkwado, inwe ike inye nkwado n'ụdị dị iche iche, maka na a ga-eri nwa n'ụbọchị ahụ. So they are all invited. Onye ahụ nyakwa m ya bụ mmemme a ga-eme na ya bụ mee 21st and 22nd, echefula. Then nke ọzọzi anyị ji maka ya wee bịa bụ ihe ị kwesịrị ịma bụ ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja ka a na-achụ kwa ọnwa kwa ọnwa, distance is never a barrier. I send their donation gị, chat ya m nye gị akaụntụ gị, send their donation, then forward or 3 prayer requests for the month. Ndị mmadụ ebupụgo for that month. Ọtụtụ ndị mmadụ ụgwọ ndị kwụnyebere ụgwọ maka ebunu na anụ dị iche iche na aja dị iche iche a ga-achụrụ ha nke onwe ha personal. Daalụ. So ịchọọ onwe ihe ị chọrọ ịghọta n'ihe gbasara ya bụ mmemme anyị na-akwadobe, then send them a message na 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu aha. So n'isiokwu anyị nke today's lecture is an eye opener. Ihe m chọrọ ịkọwa tata bụ na ọtụtụ ihe na-abụ na-eme na ngwuru dị iche iche ya na ndụ ndị mmadụ dị iche iche. Ndị mmadụ ebunye ndị mmiri, ụfọdụ ebunye na agwọrọ ọgwụ, ụfọdụ ebunye na ọbụ wicked uncle, ụfọdụ ebunye ndị ichie, maka na o nwere sọm ndị ụfọdụ na-afụ ụzọ mana ha adịghị afụcha clear. Ije na nke nwere ike sị gị na ngwurube nna gị na-ga-abịa ọlụ ezinụlọ, mana the truth of the matter bụ na onye a afụchara clear exactly what is the cost of any challenge some families na-face. Like case study anyị nwere taa, o nwere some families na-enwe challenges n'ihe gbasara either ọmụmụ ma na ha na-enwe challenges n'ihe gbasara alụmdi na nwunye, ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Ndị nwoke nwere ike na-enwe problem in their marriages, ndị nwaanyị na-enwe problem na their marriages. Enwere ike onye nke ga-anụ na onye ya anụta abụ nka mmadụ, ịmana onwe ndị bụ nka mmadụ, yes, onye ya anụta abụ nka mmadụ nke nwere isi. Nwa nwoke ji nọ nụta nka nwaanyị, nwaanyị ji nọ nụta nka di, yes. Mana ihe na-ebu ya, nothing goes for nothing. Despite na-enwere ike ndị a bụrụ ezigbo mmadụ naturally, mana ọ na ihe ọgbụgba ma ọ bụ iyi aṅụrụ aṅụ ma ọ bụ okwu ekwubiri na mmụọ, na o nwere mmụọ na-ebilite na-amụ ikpe ndị nọ na ngwuru ikpe. O nwere ike ọ bụrụ the current occupant of that family now butere ya, nwere ike ọ bụrụ ihe megoro 30, 50, 100 years ago. Ịghọtara ya? O nwere ngwuru emegburu nwa ọgbụ, that is nwa ada. Ụfọdụ na-akpọ ya nwa ada, mana anyị nwa na-akpọ nwa ọkpụ, mana o nwere ndị saịdị Igbo na-akpọ nwa ada. Gịnị bụ nwa ọkpụ maọbụ nwa ada? Ka nkọwa ya ọfụma, maka na o nwere ndị ụmụafọ Igbo mana fadị a n'Igbo ọfụma. O nwere ike osi na ọzụzụ nne na nna nyere ya, nwee ike ọ bụrụ na o biro n'ala Igbo wee too. Onye bụ nwa ọkpụ bụ gị bụ nwa agbọghọbịa nọ kịta na-watch vidio na ngwurube nna gị, ịbụ nwa ọkpụ, that is isoro keta oke na the allocation of land the male children keta. Therefore ịbụ nwa ọkpụ, a sị na ozu nwa ọkpụ na-aka mma na mmenata, meaning every nwa ọkpụ maọbụ na-anakpọ nwa ada na-aka mma na onye anwa nụrụ di bichaa ndụ na be die
ọnwụọ emenata ozu na be nna ya. O nwere mmemme a na-eme, ụfọdụ na-agba isi na ka ngịga abịa laa ya inset na be nna ya, agba egbe eburuzie ozu eje ebe nna ya ga ya, onye a bụ nwa ọgbụ na ọ bụ nwaada dịka ndị si asụ. Mana nwada nwa ọgbụ ma nwaada, ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ịbụ nwaanyị na-ebu nwa ọgbụ na be nna gị, ịbụ nwa ọgbụ na vileji ụnụ, ọ achụ nwa ọgbụ ma ọ bụ ụmụada vileji ụnụ pụtara ihe apụta. Then kere onye bụ nwaanyị anụtara anụta. Nwaanyị anụtara anụta bụ nwaanyị ndị ya brothers ji eme ego n'obodo ọzọ wee dute. Ghọtara ya? Ọ ụzọ ndị na-abụọ a ka m chọrọ ịkụwa maka ya. Dịka ndị maara nkụzi mba na mma laik iji ihe mmadụ ma wee mara mmadụ atụ. O nwere case study wụ danyere n'ihe anyị na-ekwu maka ya taa. Na my large village, ọ bụrụ my kindred, ọ bụrụ my clan, mana anyị niile bụ the same large village, mana anyị na ha dị efe ofu mmụọ, meaning ogwugwu anyị dị iche, ogwugwu ha dị iche, meaning na mụnwa nwere ike ma ọ bụ nwa m nwere ike ịnụ nwaanyị na ya bụ family. But we are all large Ezumeri oraifite. Mana abịa ime that Ezumeri oraifite, enweziri ọnụkụ na ọnụkụ. Ịghọtara ya? Ọnụkụ gị na ha dị enwere ofu ogwugwu, unu nwere ike ịnụkọ. Etu akụzi na be anyị. So o wee bụrụ na nwatakịrị, so ihe amazi etu o si dị na be unu. So story na-akọ story dị very short, bido na njedebe nke na-eme taa ka m na-agwa gị. O nwere ụfọdụ ihe ụmụ nwaanyị gee na ntị. Nwaanyị ọ bụla ịbụ nwaanyị, ịbụ na-ịbụ nwaanyị, especially ọ bụrụ na ịdịgo di, gee ntị, ụcha ntị gị, gee ntị nke ọma. Ọ bụrụ iwu na famili ọbụla ị bịara ije eji na mmadụ niile nọ na famili a ga-alaiki 100%. O nwere ndị ama-alaiki gị for no reason, no fault of yours. Mana o nwere ike personally ọ bụrụ mmadụ niile ga-alaiki n'ụwa. To have that one in mind. And na-abịa na family nụtara ije dị mmadụ niile alaikịrị gị does not mean as ezigbo nwaanyị ịbụ na ị ga-ejizi na-agba wọọ na-achọzi ka ịbụ onye ọbụla ọ bụ. Maka na onye sị na onye alaikịrị gị nwere ike onwe reason, o nwere ike ọ bụrụ na ọ nwere God, nwere ike onwe reason kpatara na ọ laikịrị gị. Ọ bụrụ iwu na ihe adabara gị na mmadụ. Mana story a na-achọ ịkọ gị bụ na o nwere family mma mere na be anyị. Family a nwere ofu nwa nwoke a wee nụta nwaanyị. Enweziri ndị nwaanyị anwa. O nwere nke anụrụ di. Yes, o jeburu di wee nata, mụtara nwa wee nata. Mana before o jee ya bụ di, o nwego nwa nwoke ọ mụrụ na be nna ya. Emere ego n'isi mgbe ọ mụrụ ya nwata. So naturally nwa abụrụgo nwa nọ na ngwu. So that's his only brother. Wee were that nwa nwanne ya nwaanyị mụrụ n'ụlọ as nwanne ya, as second brother ya, wee kenye ya n'obi, ya nye ya na. Mgbe o mechara nke anwa, ọnụgokwa nwaanyị, mụtakwa ụmụ nke ya. Mana nwaanyị anụtara anụta adịrọ happy na di ya welcome-rụ nwa nwoke a nwanne ya nwaanyị mụtara na ngwuru both hands as nwanne ya. Nye ya ana etu kwesịrịnụ maka na ha nwere ana. So ya bụ etu o si wee nabata nwanne ya nwoke a n'obi ọma niile. Nwanne ya nwaanyị a mụtara n'ụlọ n'obi ọma niile, nye ya ezigbo ana. Nwunye ya laikiri ya. Bịafọ nwunye wee na-ebusozi that nwa ọkpụ, dazi nwanne di ya nwaanyị
nke anụrụ di si wee ọnọrọ di because o mechaziri mgbe ọ mụchara nwa nwoke ahụ o jere di ọ mụtara nwa natakwa so ọ nọsi n'ụlọ so bụrụ onye na-enedo ngwurube nna ya anya mgbe ọ natakwa na be di ọ zụbalụ a lot of ma plantains a lot of ihe dị iche iche na ngwuru so mana emesialụ keka na-eme few years ago 2 years ago nwanne ya nwoke ahụ bụ the only son nụrụ nwaanyị mụtara ụmụ nke aka ya wee nwụrụ n'ime na ọ nwụsịrị maka na mgbe anwa nwunye nwanne ya nwoke a hetere nwata nwaanyị ya nwa nọ na ngwurube nna ya ọ laikụrụ ya mana nwanne ya nwoke bụ di na-anụ nwaanyị ya nwa na-eme ka udo gwa nwunye ya na udo ga-adịrịrị n'etiti gị na nwanne ya nwaanyị onye akpagbu n'ibi ya etu ka nwanne ya si wee kwuru dibịa ụlọ mana dibịa ụlọ anwụzie nwaanyị anụtara anụta wee si na iwu ritere na ya ga-abọ nwanne di ya nwa nke anụrụ dị nọ na ngwuru na ya ga-abọ ya ochie na ọfụ na ọ ga-apụrịrị ya na ngwuru ahụ ewee kpee n'elu kpee n'ala nwaanyị kwechiri ihe ọ na-emesi iwu ka ọ frustrate ya the lady o nwere ụlọ nna fa nụrụ di ya emechasịa renovate ya ya bụ nwaanyị bụ nwanne the girl renovate the girl nwere ofu ọnụ room na that ụlọ dị 5 rooms at mana nke nwaanyị a wee sị na nke nwaanyị a ama ebi na ụlọ anwa nna ya lụrụ maka na nna ya awụ onye lụrụ dị ụlọ that is their father mụtara the die na nke nwaanyị onye lụrụ dị ụlọ mana di ya bịa bụ itezie wee mee renovation adịkwuzie more rooms yotago so mana nwaanyị anụtara anụta mgbe di ya nwụziere o wee sị na nwanne di ya bi n'ime that compound n'ime ụlọ anwa di ya amendere wukwu ụlọ nna ha lụrụ ochie na ọ ga-apụ na ya bụ ụlọ na ọ ga-ejebe na ụlọ dia grandfather lụrụ that is one this ụmụ mud house a n'ụlọ ochie di ya wee sị no kedu ka ya ga-esinye na dati ụlọ ochie anwa na ụlọ ebe anya ya bi na wee ụlọ pafa mụtara nyanwa mụtakwa die lụrụ eziokwu na di ya bịazi adị ama ọrụ nso duzie 5 rooms modernize ya dizie ya ụmụnna kpecha wee sị nke nwaanyị anụtara anụta hapụ nwanne di gị ka o biri n'ụlọ be nne ya nwaanyị jụ to the sense sometimes the woman will kpọọ ụmụnne ndị nwaanyị si na be di ha bịa na drag that girl out of the compound ụmụnna wee sị no it's done never done wee kpọọ the lady wee chiche ya warning mana before then o nwere shop line di ya lụnyere n'ihu be ha nke nwaanyị nọ wee na-ere provision mana other shops dị vacant ihe o meziri bụ mana di ya nwanne ya nwoke a mgbe ọ dị ndụ ọ hapụrụ ya si ya na-anakọta ego shop ndị a wee na-enyere onwe ya aka mgbe nwanne ya nwụziri nwunye nwanne ya nwoke ahụ wee sị gịnị wee reverse ya the whole decision nwanne ya nwoke tekiri bụ di ya mgbe ọ dị ndụ wee jere ntị ya ndị mmadụ the same shop so o nwere mgbe ụfọdụ ọ na-aghọ bịa ọ fight wa the lady bụ nwaada that is nwa ọgbụ na that family si na ọnya pụwa ọrụ oyibo ya hapụrụ ya be di ya ji nụrụ di so akaja aka ọ na-eme dị risky wee na-ebe arịrị ụdị akaja nwanne di ya na-eme ya that is ụdị akaja nwunye nwanne ya nwoke na-eme ya so nwata nwaanyị a wee na-ebe arịrị wee kwupie okwu wee na-asị na akaja ya emerie nwaanyị a anụtara anụta merie ya na be nna ya maka na ya nwere di na nwaanyị a ma enwekwa udo nwaanyị imejọrọ n'ụdị dị etu nwere ike ịchịrị aja ngwuru anwa kwubie okwu o nwere ike si na akaja ya emerie na nwa nwaanyị ọbụla ọ mụtara ga-efe esikwa ụdị akaja a n'ebe ọbụla nwaanyị ọbụla amụrụ na ngwuru a ga-efe esikwa ụdị akaja a emerie o nwere ike ikwubi okwu sị na ihe emerie na ụdị akaja emerie na ọkwa akaja aka a ga-eme ụmụ
ọnwụ nwaanyị ọbụla amụ na nwaanyị amụtara ngwuru a jere ije dị. Ịghọtara ya? Okwu o kwuru na iwe na ọnụma. Ihe nji wee mara gị atụ a bụ ka ịghọta na mmadụ nwere ike iji iwe wee kwubie okwu ụfọdụ ga-abụ ekwubicha onye ahụ ike bicha ndị ya nwụọ. Data iwe na ọnụma ahụ o ji kwubie okwu ahụ a na-agba ụgwọ na mmụọ. Ịghọtara ya? Emesizi onye bụ nsogbu ọ pịawa ọdụ n'ala. Ka mmakwa ofu atụ. O nwere ofu stori ya emekwara ụnụ na be anyị taa n'ime ụmụnna anyị. O nwere nwaanyị ihe a dị na-agwa usoro megoro over ọ karịgo 50 years. That is oge o mere eteghị ezigbo aka. I wasn't there. So ihe mere n'obu na o nwere di na nwunye amụtara nwa, mana nwaanyị ahụ anụtara amụtara nwa, obi adịrị ya mma. Ọ na-efiru na-emegburi ya, mechaa ọ dị ka di ya nwụcha nwaanyị amụtara nwa, emesie nye nwa na onwe ya bụ nwaanyị a na onwe ya nwụkwuo. Mana bifo nwaanyị a nwụọ, ọ si na-emewuki ya na iji edi ya bịa na famili a. Nwaanyị a wee bụọ ọnụ wee kwuo si na mmewu emegburi ya maka na ya amụtara nwa. Na ngwuru a onye ọbụla ga-ebi na ngwuru a na-aga ata afụfụ na mmewu emegburi ya na be di na ha nwaanyị ọbụla anọ na ngwuru a will never enjoy ma nwee peace. Na onwerọkwu onye ọbụla nwaanyị ọbụla anụtara na ngwuru a ga-enwerịrị udo. O kwuo ya na mwute. Mgbe ọ na-ekwu ya mmadụ anọrọ, mana ụdị ihe a na-abụkarị na onye ahụ nwere ike mgbe o riri arịrị o nwere ike chere aja na wee kwubie okwu kwuchie okwu ọghasa aja na ngwuru ahụ. Nwaanyị bicha ndị ya nwụọ. Mana ịma ihe bụ the problem, the greatest problem m na a na-agba afa miri emi. So mgbe emesiziere ife anwa, o wee bụzie na the family, the next in line to that family wee rizie that land, particular land n'ebe ihe a na-agba ebe, that is they inherited the land. Maka ihi na that is nwanne mmadụ nwoke nụrụ nwaanyị ahụ na ọ mụtara nwa, ọnwụọ, next brother ya we inherit that land. Etu ọ dị na our own custom n'ala Igbo. So nwanne ya nwoke ahụ nweziri dị ya na inherit. Mesịa mgbe mụta ụmụ nwoke na-abụ, n'ime na ọ mụtara ụmụ nwoke na-abụ, o ruzie mgbe a ga-elu a n'obi nke bụ diọkpara wee jee lụọ olu second brother ya and obi na that exact portion ha mere inherit from one that is their uncle in the past biri ya na nwunye ebiri, mana ha mụtara nwa. Wee jee lụọ ori ha n'obi ebe anwa. Nwoke a na ezinụlọ ya wee jee biri there wee nọrọ ebe a wee raise his own family. Mana maka ihi na nwoke abụmọnụ ndị biri na data na lelu na data na o mezie ana ngwuru ọ na-ahụ ọkụ. O mezie na ezinụlọ dabụ ezinụlọ na-efesi marital problem. Ọ marital ma nwoke ma nwaanyị, ndị nụrụ di ndị enu anụ nkanka mmadụ, ndị nụrụ nwaanyị ndị enu anụ nkanka mmadụ. A na-ajụgụri na-eme n'ezinụlọ a. Akpọkọtago ndị ọrụ ebere ma ndị na-eme family liberation megide gịnị na-eme. Despite that this family azụrụ ọfụma, ndị mmadụ na-eme expect ka ha enjoy ya their marriages, both nwoke na nwaanyị. Mana kere ihe a na-afụ disappointment. Nwoke ji ịnụtanụ that ọ bụrụ ihe enyi nwoke na-asị na mbọsị ya na-achọ nwaanyị ka ndị ara na-achọ di. Ndị nwoke ji ịnụ ha nụta nka nwaanyị.
ndị nwaanyị chie na ha nụta nkanka di alụkọtago ọlụ ezinụlọ tida ya gbawasị ha famili emi afa wee na-ekwu na famili a na problem ha bụ na-enwere ndị bibiri na ana obi ha amụtara nwa, especially nwaanyị ya nwa anụtalụ esi mba anụta na biri na ngwuru anwa na-emewuri ya maka na ọ mụtara nwa, o wee lee kọs na ngwuru a na mmewu emewuri ya na bedie na ngwuru a na onye ọbụla ga-ebi na ngwuru a na nwoke ma nwaanyị na nwaanyị ọbụla na-anya na-ahụ ya afọ, o nwere ike ọ bụrụkwa na nwaanyị mewuri ya. So agbagodo afọ wee na-reveal si na the only solution to this problem, mana mgbe ahụ ihe a na-eme ndị famili a na onwe onye ọbụla ebo ọlụ ezinụlọ ọ mmadụ gwọrọ ọgwụ a na-achụ ụfanasị ọ ndị mmiri tii na-agbagodo afọ anyị wee gbapụta ihe ọ dị problem bụ na o nwere onwe anyị na di ebiri ebe a mgbe a ka eji wee jezejo mewe inquiry na ụmụnna, maka na mgbe anyị na-ekwu ndị ahụ elolo ha n'obibi na amaburo na ebe ahụ elolo ha n'obi nwana na ahụ ọkụ n'ọha na-emere inherit by their grandfather. Nọ mgbe anyị gbagodozi afọ wee gbata afa ihe bụ ihe mere na o nwere ndị bibiri na ana ya nwe nwaanyị anwa ọ bụrụ ọsụsọ na nwaanyị kwubiri okwu na nwaanyị a na-akwari akwa. Ịmana o nwere ihe na-eme mgbe gboo, o nwere ihe a na-akpọ ịgba asala na be anyị asị na asala adalụ nnukwu oge mmụọ pụtara ihe olu oge anwa a na-akwụ ụzọ adị agba egbe, mana maka ihe na ịgba egbe so na one of the 10 dị very important na burial ịgba ejicha mmadụ agba egbe wee duna gị bịa fụọ onye ọbụla nwụrụ na asara ihe a na-eme wee nie ya tiri afta asarazi mekekwaba. O nwere ọtụtụ famili bụkwa na onye nke ha nwụrụ 5-10, o nwere ndị nke si na nke erugo over 30 years grandfather ha nwụrụ na akwabara ya. So ụdị ihe a mere mana ka ihi ịgbata na akwụrụ nwaanyị a bụ na nwaanyị a dị ka ọ nwụrụ n'oge a na-agba asala, that is oge a na-ahụ mmadụ nwụrụ ka akwa ya ewee nie nwaanyị a dịchazie and for the fact na nwaanyị a mụtara nwa ọbụla, so nobody could champion the case of ka akwa ya. So ọ dịghịzi ihe na-abụ nke mbụ na nwaanyị a na were iwe na-emegburie na ya amụtara nwa, nke bụ na akwari akwa ifere ihe wu nsogbu. So because na-emere ụmụ ihe dị etu a, nwaanyị a wee kwubie na onye ọbụla wu onye batara na ngwuru a onye ọbụla batara na ngwuru a ama enwenata uto, ha ga-enwerịrị nsogbu. Onye abụ ihe batara na ndị na ngwuru anwa enwetara favor, onye ọbụla na-enwe one problem or the other. So kedu ihe a ga-eme? Ihe a ga-eme gịnị bụ na-emere gịnị na-akwara nwaanyị ọ ihe gbapụtara n'afa wee mana ụta na-ekwu ihe ka anyị ga-ebigoro ụzọ gbuoro mmụọ nwaanyị anwa anụ rụọ ọrụ anyị ga-arụ taa ka aka mụọ ya down. Ya bụ famili wee kazie mgbe a ga-akwụ ya, mana o nwere ka esi ama ụdị ọkwụkwa ọ bụrụzi ha ga-agbara obodo niile, mana a ga-eperiri homeji gbapụ egbe ka bụrụ obi nwaanyị wee naruo na ndokwa ka famili a wee kuru ume ndụ tụtara ya. So mgbe ụfọdụ ihe na-eme na ụfọdụ ọtụtụ famili taa a na-akpọ ndị mmiri, ụfọdụ a na-akpọ ndị ichie, ụfọdụ a na-agbọsị na agwọrọ ọgwụ, ụfọdụ a na-achọ ofu ihe na-akpọ mana ọ bụrụ onye problem ya bụ na enwere ike ọ bụrụ na o nwere nwa ọgbụ ma ọ bụ nwaanyị nwa ada ma ọ nwaanyị bịara ije dị emegburu o wee kwubi okwu. Nke abụọ nwere ike ọ bụrụ na o nwere nwa ọgbụ ma ọ nwaanyị bịara ije dị akwara akwa na-enye nsogbu, akwasị ya anya a na-ajụ n'oyi. Ị marụzie na onwere mmụọ ọbụla ga na-ebiri n'ala na-ele akụzi finga n'isi ndị niile nọ na ngwuru a. Ifu na ihe nwere ike bụ ya chalenji, yes gị na-ene m anya, o nwere ike ya chalenji si ya fesin tụtụ. Ụfọdụ ya asị na ha alụkọtago ọrụ mmụọ dị iche iche na ihe niile a gwara ya ma ya emezighị gịnị kpatara na ihe na-ebe n'aka na-ebe ọ bụrụ ọsụsọ na isi ya nwa na ọ na-ebe n'isi na-ebe n'isi ụmụnne ya niile na ebegara ga ebere n'ike agwụna ya. Onye nga sị m na ya na-akọntempleti ije gbuo onwe ya
uche gị ọ dịkwa n'ihe ị na-ekwu. The worst thing mmadụ nwere ike ime n'isi onwe ya wee igbuo onwe ya. Ghọtara ya? So ihe na-achị kọwa bụ mgbe ọbụla enwere challenge, don't give up. And mgbe ọbụla agbagodoro afa wee gbata afa na o nwere ihe na-eme na ngwuru, na o nwere ozu akwara akwa, ma ọ bụ na o nwere onye kwubiri okwu na ngwuru, nwaanyị emegburu bịara ije dị ma ọnwa ọgbụ, iwevuni ya ajọs aka kaba arụ ka emee ya ka ya gbuo onye anwa wee zuru ike na ndokwa, ka emee ya ka obi dajụọ, ka na ghara ịda ahụ ọkụ, ka ndị nọ na ngwuru anwa wee bie ndụ kachiri mma wee dị. Ịnerecha vidiyo a tụsara ya ndị ya ada ụlọ. Ana m achọ ịgwa gị, ọ bụrụ na afọ agwagogo na o nwere ngwuru be nna gị wee ebe e mere ọtọ n'ọbụla, kaba arụ ka ime ihe ị kwesịrị ime, ka a ghara inwe mmụọ ọbụla na-ebiri na-agba ụnụ ụta maka ndụ ụnụ, maka ọdịmma nke ngwuru a. Eche ịda wọchị vidiyo anyị na-eme kwa ụbọchị n'ọdịnala Igbo, jee chọọ m na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Eche ịnweta m na Facebook Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa ma ọ bụ lụọrụ gị ọrụ mmụọ dị iche iche, sendere m meseji 08057837672 Ugochi tubelu oraifite. Agazienụ ọfọ.